enyi m ana m anabata gị n'ụbọchị GCK nke tata. Ekpere m bụ na ihe mmemme tata ga-agọzi gị, gwọọ gị, nye gị ike nke ime mmụọ. Ozi ọma anyị nwere bụ na Kraịst nwụrụ si n'ọnwụ bilie n'ihi anyị, ka o wee gọzie anyị, ka e wee nweta ndụ ebighị ebi. Ya mere ozi nke ịdị mma Chineke bụ ihe a ga-enwechapụta na ndụ gị mgbe ị na-enezi anya ịga njem n'ime mee ka ị kwesị n'abalị a. Asị m na ọ ga-eme ka ị kwesị ekwesị n'abalị a. Anyị na-ele anya na ndị Kọlọs isi mbụ amaokwu 13, onye gbapụtaworo anyị pụọ n'ike nke ọchịchịrị, amen, wee kpọbata anyị n'alaeze nke ọkpara ya dị ebube. Ọ kpọpụtara gị pụọ n'alaeze nke mmehie, pụọ n'alaeze nke ekwensu, pụọ n'alaeze nke ọchịchịrị, pụọ n'alaeze nke ihe ọjọọ. Dịka ị na-esetịpụrụ ya aka gị, dịka ị na-echegharị pụọ na mmehie ọbụla, nke njehie niile, nke ihe ọjọọ niile, i wee sị lee m ebe a, onye nwe anyị, zọpụta m. A ga-azọpụta m n'oge ahụ, nke bụ n'abalị a na ndụ gị, n'abalị taa na ndụ gị. Ọ ga-akpọpụta gị n'alaeze nke ọchịchịrị ahụ. Ọ ga-akpọpụta gị pụọ n'alaeze nke ịbụ onye mmehie. Ọ ga-akpọpụta gị pụọ n'alaeze nke ihe ọjọọ. Ọ ga-akpọpụta gị pụọ n'alaeze nke onye gbapụtaworo anyị pụọ n'ike nke ọchịchịrị, wee kpọbata anyị n'alaeze nke ọkpara ya dị ebube. Ka bụ ihe mgbaghara na-eme na ndụ anyị. Ka bụ ihe amara siri n'eluigwe na-eme na ndụ anyị. Ka bụ ihe ike nke Chineke, ike nke onye nzọpụta, ike nke onye mgbapụta, nke a bụ ihe ọ na-eme na ndụ anyị. Ọ na-anapụta anyị n'aka nke ọchịchịrị, wee kpọbata anyị n'alaeze nke ọkpara ya dị ebube. Lee na amaokwu 14, nke onye anyị nwere mgbapụta anyị n'ime ya. N'abalị taa, dịka ị na-abịakwute onye nwe anyị, amamikpe ga-apụ, ikpe ọmụma nke obi ga-apụ, mmekpa arụ na ahụhụ a ga-ewepụ ya. Onye anyị nwere mgbapụta anyị n'oge a ugbu a, ngwa ngwa ichegharị ma kwere, anyị nwere mgbapụta site n'ọkpara ka ọkpara ya, bụ mgbaghara nke mmehie, mgbaghara nke mmehie, mgbaghara nke mmehie. Ka ihe ị ga-enwe n'abalị taa, dịka ị na-abịa, i wee sị asacha gị, ị ga-adị ọcha karịa akụ mmiri igwe. Ọ ga-eme ka ị kwesị ekwesị. Ndụ ebighị ebi ga-abịa na ndụ gị. Ị ga-enwe mgbaghara nke mmehie n'aha Jizọs. O wee gwa anyị Mark 2 amaokwu 5, Mark 2 amaokwu 5. Ma mgbe Jizọs hụrụ okwukwe ha bụ nke egosipụtara na mmasị ha nwere ịbịakwute ya. Okwukwe ha bụ nke egosipụtara na ịbịakwute ya, megide ihe niile na-achọ igbochi ha, megide echiche niile na-emegide ha, megide nkasasị obi niile, megide ihe ọbụla nke chọrọ igbochi ha. Ọ fụrụ okwukwe ha. Ma mgbe Jizọs hụrụ okwukwe ha, o wee sị, onye ahụ arụ ya nwụrụ anwụ, nwa, a na-agbaghara gị mmehie gị. Nke a bụ mmalite nke ngọzi nke Chineke na ndụ anyị. N'abalị taa, ọ ga-agwa obi gị okwu. Ọ ga-asị, nwa, ọda m, a na-agbaghara mmehie gị. Mgbe mgbaghara ahụ bịara, mgbe amara ahụ na-eweta nzọpụta bịara, mgbe ahụ ngọzi ndị ọzọ niile nke bụ ọgwụgwọ nsọ nke nnapụta, ọzọ ekpere, ihe niile ga-abịa na ndụ gị. Amaokwu 9 na amaokwu 9, kedu nke ka ukwuu, nke ka mfe isi nye onye arụ ya nwụrụ anwụ, a na-agbaghara gị mmehie gị, ka ọ bụ isi ya, bilie, chere ute gị, laa n'ụlọ gị?
amaokwu iri maka unu wee mara na nwa nke mmadụ nwere ike n'ụwa ịgbaghara mmehie ọ sị onye ahụ arụ ya nwụrụ anwụ. Amaokwu iri na otu ọ sị asị gị bilie were ute gị laa n'ụlọ gị. Na mmalite nke mbụ bụ mgbaghara mmehie, nke mbụ bụ ndụ ebighị ebi, nke mbụ nzọpụta. N'ihi na ọ bụ nke a na-emeghe ọnụ ụzọ nke eluigwe nye anyị ka anyị wee banye n'igwe. Mgbe nke a gasịzịrị, ọgwọ nsọ bilie chere ute gị wee laa n'ụlọ gị. Amaokwu iri na abụọ ngwa ngwa o wee binie. Kedu mgbe ị ga-ebini? Kedu mgbe ị ga-anata ọgwọ nsọ gị? Kedu mgbe Chineke ga-agbanwe ahụ gị niile, ọrịa gị niile, ihe otiti niile nke ndụ gị? Ngwa ngwa ugbu a, ngwa ngwa o wee binie wee chịrị ute ya wee laa n'iru ha rue n'ode na ha niile o juru ha anya. Ha wee nye Chineke otuto sị anyị afụbeghị ụdị a na mbụ ọ ga-emere gị taa. Nna, n'aha Jizọs dị ukwuu, onye nwe anyị na onye nzọpụta anyị, ana m abịa n'aha onye mmehie ọbụla, onye njehie ọbụla nke chegharịworo, ha wee na-akpọku gị na ha chọrọ nzọpụta gị, na ha chọrọ mgbaghara gị ugbu a. Gbaghara ha n'aha Jizọs. Hichapụ njehie ha niile, gbanwee ndụ ha, nye ha amara maka ibi ndụ ezi omume n'aha Jizọs. Mee ka o guzosie ike n'obi ha bụ ọṅụ nke nzọpụta ha. Nye ha udo nke nzọpụta. Nye ha onye ọbụla mmeri nke sitere na nzọpụta, ka ha wee ghara ịdị na-aga n'ụzọ ochie ọzọ n'aha Jizọs. Ka mmụọ nsọ gị gbara ha ama n'obi ha ugbu a, na-azọpụtawo ha, na-agbagharawo ha. Emewo ka ha na Chineke dị n'udo, mgbapụta nke sere na Chineke. Daalụ onye nwe anyị n'ihi na anyị ma na emewo ya. Anyị kpere n'aha Jizọs. Nna, n'aha Jizọs, ana m ekene gị n'abalị a n'ihi na ị bụ Chineke dị ukwuu, na ị bụ Chineke nke na-adịghị agharịpụ inye gị okwu gị. Okwu gị ga-abịa na mmezu. Ana m ekpe onye nwe anyị, gosipụta ike nke ọgwụgwọ nsọ gị na ndụ ndị n'ebe a n'aha Jizọs. Chineke onye dị otu ọ dị nyaa, otu a ka ọ dị taa, otu a ka ọ na-adị ebighị ebi. Chineke nke na-asị abụ m Chineke, agbanweghị m. Gosipụta ike nke mgbanwe ahụ, ike nke mmeri ahụ na ndụ nke onye ọbụla arụ na-adịghị ebe a n'aha Jizọs. Jizọs, otu ị dị nyaa, otu a ka ị dị taa, otu a ka ị na-adị ebighị ebi. Ị na-ejegharị na-eme mma, na-agwọ ndị niile arụ na-adịghị na ndị niile ekwesị na-emekpa arụ. Ị ga-eme taa ihe ị na-emebu na mbụ n'oge gara aga. Ya mere onye nwe anyị, ana m ekpe ekpere ike nke ọgwọ nsọ gị ka o rue baa na-arụ onye ọbụla n'ebe a. Aka mmetụ nke ọgwụgwọ nsọ bịakwasị onye ọbụla ugbu a. Ọgwụgwọ nsọ, agbụgba ama nke ọgwụgwọ nsọ na ọnụ onye ọbụla n'aha Jizọs. Anya ndị kpụrụ isi enye gị iwu, mepee ugbu a n'aha Jizọs. Eweghara isi mgbaka enye mmụọ ahụ iwu ka ọ pụta ugbu a n'aha Jizọs.
ana m ekpe ekpere nye ndị ntị chiri na ndị dara ogbi ekpe ma onye nwa site n'aka ike ekwu gị wepụ ntị ochie ahụ ugbu a, wepụ ịda ogbi ahụ ugbu a n'aha Jizọs. ana m ekpe ekpere nye ndị ahụ nwere ihe ọzịza dị na ndụ ha, onye nwa ihe ọzịza ndị ahụ n'akụkụ arụ ọbụla, ụkwụ mmiri, ana m enye iwu gị ihe ọzịza na-arụ pụọ ugbu a n'aha Jizọs. onye nwe ka ha bụ ndị nwere ọrịa dị iche iche dịka kansa ma ọ bụ ọbara nke na-eru na-enweghị nkwụsị, ka ike ekwu gị metụ ha aka, gwọọ ha ugbu a, mee ka ha nwere onwe ha gị ọrịa nke kansa n'aha Jizọs. nsogbu ọbụla n'ebe ahụ, nsogbu nke akụrụ bịa ka ị dị ndụ ugbu a, ka a gwọọ gị n'aha Jizọs. ana m ekpe onye nwe ka ha bụ ndị nwere mmekpa arụ nke ndị mmụọ ọjọọ na-arụ ha, na-akụ ha n'isi, na-ejegharị n'arụ ha ma ọ na-ewetara ha nsogbu nke na-adịghị ala ala. enye m iwu ka mmụọ ọjọọ ahụ ugbu a nke na-ejegharị n'arụ ha pụọ ugbu a n'aha Jizọs. ka ha bụ ndị arụ ha nwara anwụ n'akụkụ ọbụla, aka mkpọnwụ, ụkwụ mkpọnwụ ma ọ bụ ọrịa ọtụrụ ọkara ma ọ bụ arụ ọkpụkpụ gbajiri agbaji, onye nwanyị gwọọ ha ugbu a. onye nwanyị mee ka ha bilie jegharịa ugbu a n'aha Jizọs. ekweghị omume niile kwuo omume ugbu a. ka amara nke Chineke na ebube nke Chineke na ike nke onye nwanyị ka ọ jee lụọ ọrụ na ndụ gị ugbu a. nara ọgwụgwọ nsọ gị, nara mgbapụta gị, nara ihe ịrịba ama gị. onye nwanyị mee ka o guzosie ike na ndụ ọbụla. anyị kpere n'aha Jizọs. amen. emewo ya. anyị na-ekene gị sonyere anyị na GCK nke ụbọchị tata, mgbasa ozi ọma zuru ụwa niile ọnụ. anyị na Kumuyi, amaara m na ịnwachapụtawo ịhụnanya Kraịst. ọ dịkwa njikere idu gị n'ụbọchị niile nke ndụ gị, n'ihi na ọ bụ enyi karịa nwanne. ị pụrụ ịdabere ya. obi masịrị anyị na ị ga-aga n'iru izitere anyị ozi site n'akara nzite ozi anyị bụ gckhq.org/connect. ya mere zitere anyị ozi. ị pụrụ inwe ihe ị chọrọ ka anyị na gị kparịta na nkata. anyị chọkwara inyere gị aka na njem gị n'eluigwe. ya mere anyị na-enwe mmasị ịnabata ozi gị. ya mere sonyere anyị na mgbasa ọzọ anyị ga-enwe mgbasa ozi ọma. ekene dịrị Chineke n'ihi gị.